ụwa niile nụrụkwa olu m na adị m anakwa ego, adị m anakwa mmadụ. Ọ Catholic mere m ndos si m ka mmemme ihe m na-eme ruo ana m ana ego. I don't collect money ma agwọrọ gị ọrịa ịnọrọ mba ofesi, biko dinye mama gị ma ụmụnne gị ha bịaba na ụlọ ụka. Most of ndị niile bịara ije ahụ ụfọdụ bilitere laba, ha dee ya, ma ndị nọọsụ si na ya na-etriti ndị mmadụ na-amụ nwa, ndị mmadụ kọnfamụrụ onye ọwụ, ma ndị nke ji stroke a na-ebu abịa, ha na-ejizi ụkwụ ha na-agabata na chọọchị, ma ụmụ agbọghọbịa ma ụmụ okorobịa nọ ya. Enwetara tait 215,000 ewepụtara m ya n'ihu ndị mmadụ ka ewo mma na-ebilite onye ama ọbịa wee sị mba na ya alala na ya ma na ihe a na-akọ ọwụ eziokwu. Anọ m na nke sista Gịnịka Agụ Nwa Maria na biko ana m eje eme dis sista ekpere free. The only thing I like ndị na-eje dia because people na-aga, you can't lie to yourself. Ije dia na-enweta testimony my brother na-ekwupụta ya online ka people, because a lot of people si na scam ka nne project na-eji ya anapụ osi ndị mmadụ ego. Ọ bụrụ na ijego na nke sista anapụgo ego ma ọ bụ gị ibuje mmadụ etriticha ya chaji ya ga ego, biko mma like ka ị na-ekwu ya open ka people na-afụ. Anything ọ na ije amụrụ di agwara gị na-ekwupụta ya open. A lot of people na-ajụba mmasị apart from Wednesdays ke mgbe ọzọ eji afụ sista na ha na-achọ ịfụ ya nke ahụ nke m amahụ sista nwe ya nwe program ya ka m ji wee bịa today ka m jụọ ka ọ kọwaa eto kamera ka unu ji aka unu ghọta ya, ka unu ji aka unu nụ ya na ọnwụ m ji eme dị olitin mma na only Wednesdays ka o ji eme ekpere. So ya nwa ya eji aka ya kọwaa challenges ọ na-enwe, kọwaa reason o ji afụ ma ọma mmenwu fụ mmadụ one on one ma ọma mmenwu counseling na ọda asisi eme. Biko nu ka anyị ya from the horses man. Sister, good afternoon. Good afternoon. Masị no. Biko people na-ajụ so Wednesdays ka iji eme ebere ịma nwe days counseling nwe days eji afụ ndị mmadụ nsị anọ nna gị ya akọwanwu na ike agwụna m. Fọna biko unu ewe na iwu ụmụnne m ebe ọbụla isi na-ege m ntị, enweghị m ike ime nwunye onye bibe mmadụ ada akụ flawa. Katọlik nabatara m, anọ m na Katọlik. O nwere ọtụtụ society dị iche iche nọ na Katọlik mgbe ha ji eme nke ha, so aga m ewere time nke m were nke ha. Onye ka m ji agba ọsịsọ ka enwe ike nweta ha na ebe anyị na-achọ ịpụ. N'otu okwanụ ma attend maka ụlọ ya ga-emecha nwee ndị na-anọghọ ya ka m ji mee nwee WhatsApp group like Brazil enwee na US enwee, ndị Owerri enwekwuo na nke ha, ndị London enwe nke ha. So any part of the country nọ ịma na ị gaghị abịa dịka ndị anọ fa, unu enwe WhatsApp group unu 20 above mmadụ emepe ya enye m unu link ọ ka esi eme ya. Then ndị nọ n'ụlọ Wednesday ahụ agbasa mfụba ndị mmadụ treat ya ndị mmadụ, ọ na-eme ya n'ike n'ike niile nwayọọ nwayọọ. Anyị ga-emegide ya wee hazichaa ihe ọ dịkwa mma na anyị ya, mana ịma na otu a mmadụ na-emebu ihe a bifo mmadụ dị otu ada abịabụ, kama na ndị mmadụ bidoro bịaba a ga-ejikwa ya na-ahazi ya ma ndị ọrịa na-abịa abịa. So ya ka m jikwa ohere a na-ayọ ndị mmadụ, ọ na-agụ unu ịbịa bịa afụ m, ọ na-agụ onye ọbụla ịhụ nwa n'ụwa na ọ dịkwa n'izi ọdụghọdụ izi so ghọtanụ m. Anyị paaki ha na out enwee days of counseling, nwee days of prayer. Okay, so ihe na-akọwa na ahụ na Catholic Church na only Wednesday ka ha kanye gị. Wednesday ka ha kanyere m, so aga m eje contrary. Ndị ọbụla wụ Catholic ghọtara ihe a na-ekwu, ị nweghị ike ije gafee ihe ahụ ekwuru. Ọ irube isi ka eji enye mmadụ aka na Catholic. Mbịa nupụ isi, bishọp nwere ike baba mba, my PP nwere ike baba mba. Onye aha nyere m n'aka ya wụ Reverend Father Emmanuel Akpọsị ọnụ. So na m ma eji nwayọọ were oke ahụ ha nyere m ka na-ama na-eji ya ka ofe ahụ zuore mụ na gị. So ihe na-akọwa na ahụ that place ị na-acha na enweta nwa ego kwụnwa ụgwọ that place o ya eme gị nwezie time na-afụ ndị mmadụ nwee ma counseling days and other things. Na ọ ga-enye m time na anụ ndị na-abịa abịa like ije na grand m na ndị mmadụ hụsara ebe ahụ ọ n'iro ka ha nọ, otu anyị nọ n'iro ka ha nọ n'iro. Ọ bụrụ na enwe ha n'ego banye ebe ahụ mezitie ndị mmadụ enwe ebe ahụ nwee days of counseling and enwegokwanụ ndị mmadụ bidoro na-enyere m aka. Aga m ekelekwa ha isi ha daalụ. O nwekwara onye nke wetara 10 million dịka m kwuru mbụ, o nwere onye wetara 500, ụzọ mmadụ na-abụ wetara 500. Aga m abịa kpọba 500 million ka 500,000. O nwere onye wetara 200,000, o nwere ndị wetara 10, 5,000, 2,000. Anyị akakuleti ya dade na chọọchị godo ihe anyị wetara 645,000 ka anyị nwetara na chọọchị. Then it asked people ka free will from their money. Onwe onye ntaksịrị ụmụ be m na onye ọbụla na onye si na m taksịrị ya bịa na Facebook ya bịa dee ya. Ndị mmadụ nụrụ na a na-eme ihe ha were willingly na-achọ ka eme because onye bịa na grand oyibe akwa iwu na n'ezi ka anyị nọ. So ọ na-emezi ndị mmadụ bịa ụka hụ ya ha sị ihe nwaanyị akwụkwara wee eziokwu willingly ka ha ji eti. Ma ndị agadi nwaanyị tichara 5,000, ndị tiri 10,000, ndị tiri 15,000, ndị tiri 20, ndị tiri 50, ndị kwekwara nkwa na ọ bụrụ na ihe ọma mere ha na anyị ga-enye anyị 2 million.
shout out to CEO Five Nations Herbal Therapy. Anọ m na o mekwuru donation to ana a na-achọ. O nyere anyị 206,800 o retere that day si na the thing move na ya hụ bụ otu a kemgbe ya ji aga, so o nyere anyị the money n'eziokwu. Ịchụ aja awụ ụsọ mgbe ị jere kwụgharịba na mmiri. This man Five Nations happens to see my video with sister wee sị na ọ ya aga na nke sister nye treatment free of charge. Ọ gazie di ya nye treatment free of charge butezie oyi ya data ego oyi ka elechala lete 200 and something thousand o werekwa ya support a na-achọ igote ebe ya enwenwu free grant ka people na-abịa for treatment nwee ike na-anọnwụ ka a na-enye ha treatment. My brother, onye na-akọ n'ugbo Chukwu ka a na-akọ n'ugbo ya. Eziokwu m, that brother na-agbalị and Five Nation ahụ na-agaghị makwa ndị mmadụ na-eche ya si ya butebe ya, and o nwere ihe ọzọ o mekwere anyị ọwụ naanị nke ana m ekele Chukwu n'isi ya. Five Nation ana m ekele Chukwu, ị mara ọ na-ere ihe ahụ 15,500 outside mana ọ bịara na-enye anyị 15,000. Ọ ihe a na-egote maka ọ dị mma maka ndị na-enwe ikpere agba ikpere, ndị na-enwe ukwu mgbu, ndị nọ na stroke, the oil, the balm na-arụ ọrụ. Before na asị na advert ka m na-emele Five Nations ada emele ya advert iwe asịkwa gị goro ịchọ ibi ego ne kama na ọ dị oyi ka sista na-eji ego ya go were na-etrit ndị mmadụ free of charge. 15,500 sista na-ego bie 1 million naira quantity 1.5 were treat people free of charge. So the owner happens to find out wee nyebezie his own little support. So another thing m chọrọ ikwu na ana m notice na people na-awụ ha aga because ihe na-egbu ndị Naijiria wụ izi ha ụzọ ba chọbazie ka aka gị nwaziri ha ụzọ mara ụzọ. A lot of people na ha gaa na adoration prayer ground sister ị na-anakọsị ndị workers ya nọmba gekwe ntị. Reason sister ji ha zakọrọ wọsị gị chefu ya bịa na prayer ground bịa scam gị dịcha ọnọ sister scamụrụ gị erie gị pụta kwuo bodiri ị na-ejekwa ana nọmba because ifiru na iwe ọkachama. Any scamming ọwụ na workers sister scamụrụ gị aka m adịkwa ya, aka sister adịkwa ya, aka reverend father dị charge di ya adịkwa ya. Ịbịa di ya nwe opportunity fụ sister gị na ya eme ihe gị na ya chọrọ ime ị narakwa nọmba na iwe ọkachamara anapụghị ego. My brother, inwe anwa akpọ m afa n'ụwa tụtụ ọkụ nkom n'ụwa tụtụ ọkụ nkom n'ụwa ọzọ. The truth ka m na-agwa gị sister mama ihe testify to this. Yes, so eziokwu ndị mmadụ na-eje na-anara ụmụ be m onye ọbụla ị batara dị ya nara nọmba gị na ya mee ni biznes aka m adịrọ ya ụwa niile nụrụkwa olu m na adị m anakwa ego adị m anakwa mmadụ ọ Catholic mere m ndos si m ka mmemme ihe m na-eme bishọp ma ihe m na-eme bishọp mana nọ na St. Patrick's Catholic Church ọ ya tinyere m ebe ahụ si Fadima ledobe m anya. So ị na-ejekwa na-eje ije contrary to that na akpọ m na diocese m ruo ana m ana ego I don't collect money ma agwụrọ gị ọrịa ma mere ole si m ezụrụ that oil ahụ 15,000 right ya to Five Nation ọ ihe o kwuru zụba ya aha m eti ikwe asị gị zụọ 15,500 azụkwala 1550 naira azụla ọ 15,000 ezụrụ ya owụkwa na anyị nwe ya. So anaghị m ana ego na nke m so ejekwala anara ma nọmba ihe ọbụla gị na ụmụ be mkpara that is you people ọ gbasagha m adịghị m n'ime ya. Then ana m ayọkwu ndị a na-akpọ na kọl ụnụ akpọzi a na-akpọ kọlụ a na-akpọgide ruo 10 11 12 abalị 1 2 3 4 5 tilichie ehwe akpọzina ụnụ akpọzina ịnọrọ mba ofesi biko dinye mama gị ma ụmụnne gị ha bịaba na ụlọ ụka. Ọ bụrụkwana na ị chọrọ ịbịa bịa n'onwe gị biko adreesị anyị ka m chọrọ inye ka m gwa ụnụ ebe adreesị anyị dị. Ọ bụrụ na ebe ọ bụla isi abịa irute Ọka by Amawbia ịba moto na-eje mba ukwu ịkwụsị n'Igwe Junction ịbataba St. Patrick's Catholic Church ka m repeat kwa ya irute Ọka by Amawbia ịba moto na-eje mba ukwu ịkwụsị na St. Patrick's Catholic Church then ịkwụsị na Igwe Junction bataba St. Patrick's Catholic Church. Biko every Wednesday ka anyị ji enwe program anyị for now nyere na anyị aka enwetaghala ala anyị park ya mmenye unu days of activities again ihe chenjie mana ka ugbu a onye m mejọrọ gbaghara onye mejọrọ m agbagharala m. Biko achọrọ m ka m mara na sisa m bịara na nke gị ma onwego some testimonies ị nwere ike ịkọnwụ na kamera megoro Chukwu jigo gị lo testimony ka nkụ ndị niile most of ndị niile bịara ije ahụ ụfọdụ bilitere laba ha dee ya ma ndị nọọsụ si na ya na-etriti ndị mmadụ na-amụ nwa ndị mmadụ confirmụrụ onye ọwụ ma ndị nke ji stroke a na-ebu abịa ha na-ejizi okwu ha na-agabata na chọọchị ma ụmụ agbọghọbịa ma ụmụ okorobịa nọ ya. O nwere ndị Nsụka eburu bịa na ndị nke a nọ na chọọchị mana ha mpa ha adịghị aga ije. Yes, mpa ha agawabụ ije na mana aka ya adịghị ebilite ebilite mana aka ya na-ebilite na-emegharịzi na-eletu by the time a na-enyekwa ya treatment o nweta onwe ya. So testimony juru eju anaghị achọ ya achọ testimony kalịlị
ma ndị nke o nwere one woman na-arịa ọrịa shuga mgbe ihe ọ ga-aṅụ ọ ṅụchachara bịa ụbọchị a bịa na-agwa anyị sị lekwe na ya ha anwụzikwa na ya na-anwụzikwa na ya adị ndụ so testimony anaghị agụ ya agụ ọ kalịrị akali o the other day last Wednesday email ekpere ka one of my fan kpọrọ m sị na o testified na abịala na nke gị o wee wụ na emechara nye ma tithe and offering gị were ha ncha kee ka ehi nwere ikwu about ewetara tithe 215,000 ewepụtara m ya n'ihu ndị mmadụ ka one man ebilite onye ama ọbịa wee sị mba na ya alala na ya ma na ihe a na-akọ ọwa eziokwu ana ya afụbe ka ya jezi gbasa oziọma no need iwest my time ekere m ya ndị mmadụ 55,000 onye ọbụla bịara ụka hụrụ ya ọ bụrụ na ịhụ vidio na ịbịara ụka kọmentị ebe a na idoro hụ ekere m ya ka a sị wee je maka unu apụtakwara m ka ntụọ ya sị ha lekwe goolu anyị metere lekwe onye kwuru lekwe onye kwuru gwa ha lee the figure then kee the other one ana m eri tithe ana m erikwu rice ejiri mee ya before na asị na mụ na ya bịara scam ụnụ gee ntị asịkwa gị jebe na nke sista asịkwa gị jebe ekpere na nke sista asị enunugo n'ọnụ m afụrụ m ihe ọma Chukwu ji ya alụ fụ ka o si azọ ndị mmadụ ndụ ma ndị ọ na-enye free treatment and no free of charge. I decided na o nwere people nọ n'ọrịa nwere ike i need help that is why m ji mee video so isi eche pụtakwasị na nsị gị jebe na nke sista na ka eje napụ gị ego ị na-akọrọ onwe gị ihe ọhụrụ ọ na-eme dị awụ free ịgazie nata nọmba na ịma ịnwụ nwa mkpi m ụzọ ọba aska mụọ gị ịkpọ m afọ ịtụtụ ọkụ nkom n'ụwa tụtụọ ya n'ụwa ọzọ. O nwere my auntie nọ na US ọ nọ na grupu anyị na US na that my auntie mụ na ya bụ ofu ọbara mana ya abụghị ofu nna jikọta anyị mana ahụbeghị m onye ọha amaghị m ya ha life obodo oyibo ka ha niile nọ ma family ya anyị na-anọ na dada anyị adị m surprise mgbe m jere mee video yesterday with ndị US that my auntie wee kpọzie m afa wee sị m na n'ihe a jiri nọrọ ebe a ka nọrọ ndị niile nọ na US na watch this na anyị ga-watch ihe unu ga-confirm ya wee sị m na ya men investigate from ụlọ ma igwe be anyị ma ihe niile asị mba not the real maka na nwanne m ọbara ofu ọbara anyị mụ na ya ma nnọkọ ofu ezi ofu ọbara ofu ihe ka anyị na-eme ofu ime ohu ma ya ntị ahụ wee mechi investigate wee nọnyezie na the group si na nwanne ya ka m nwụ na ya sọpọtụ m na ya eme sista ihe ọsọgodo ụdị real ọ sọrọ gị dịrị people ya gbakwa gị scam ka ya dị so ada ekwu ya ekwu ịdị free ịkpọ scam mana ebe ị na-akpọ scam so many people na-aga na-enye testimony na-aga na-enwere anaghị treat ha free of charge ha na-enwe testimony na everyday so is your choice mụ amaghị m maka gị mana mụ na onwe m kwere na nke a ya ka m ji mebe video ya free of charge adị m anakwu ya ego maka ọdịmma gị before na-achụbakwa m sista bịa nye m Heineken ka m mịa